Those people in the motor indicate that this is the building. The guy been on the this damn frog I came up here. So zone. So those suspects are now. Can see the building. This is the building. This is the building. About close to so I will tell you, this is the house. About the American dish of this one, about kitchen, about the room, about room. Can you go motor? If you go where? The show we are here. Oh, what was here near there? On the emoji apple. So this is the room here. Funny the room here. So I've got a room here. Okay, forget. Okay, forget. If I wo ofonye n'ime nda jetolo Chief Justice member House of Assembly we gbuo ya egbuo ndị asịrị na onye ha jidere na fada hapụ ya na fada egbu ya egbu ọsọkwa ogwugwo 1 billion nyazi ka ejidelie wee kpọrịa wee luo na apartment ya not wee kpọrịa wee break ya apartment ya wee busta Bible, rosary, holy water, olive oil, pastor nyeliye okute water from mountain, ajacheta from mountain, pastor nyeliye ase jana no yoneje. So this is why you hear people saying arrest ya ndetibia say arrest the pastor. I can understand if olive oil na holy water enye gasiri ya ka o wee wuru ife jana ojeje atom dem mmadụ na ana. So I agree with these people. Arrest the native doctors. Arrest and the pastor nine. Assume the native doctors. Assume the pastor nine. Because you see what they are doing. Hane wulu ife don so eja daughter contact from God. Wori we na eje ndere emi ife ojo. Ha we wori eje na community crime do as heavy as igbu mmadu. Ese na pastor nyere onye ifa need ke meri ebere. Pastor ahụ nyere onye ifa enid oge meri ebere. Enid dị kpọpụta ko wa niile gba ya nene ka ofu ka ime arụsi ado. Because arụ na-ekweghị eme. Ndị pastor. Look at nke do n'ihu na nke do n'ime. Ana ekpezi ekpele onye owe ekpele ewu kọlụ ụmụ ife nsọ edogasịrị asọ wee nye mmadụ o wee wuri eje commit crime. You can see clearly why. Ndị mmadụ ji wee na-eti mkpu maka na ebe nwata na ebe akwa halụ aka nne ya nọ ebe a nna ya nọ ebe a. So I agree with these people. Ifu eziokwu wee ju na ihe ekwu ye. Ifu eziokwu wee ju na ihe ekwu ye. That thing you find its way back to your house. That is what we call karma. One of our reality not on the ground. You are still the tipu CC na bisi na aja na chogono. Now the fight is Soludo na embarking there. Nande will accomplish more n'ime with the native doctors. And you know, me zuhi, me tonto, me all those evil. You know the people do highly behind it. Even for the pastors who fake in our job, who one day he address what their root from what did be it is always stand here before we end the ebony. You know, like they play. Now, everyday spirituality doesn't exist. The only spirituality exists in our dictionary. Spirituality of Okite, spirituality of Igbo, Christianity of spirituality of Igbo. So now the only spirituality that exists in our dictionary. They play. Mobile guy, house to house chats. Sash and don't sash be FIFA we goes wedo say all go do na ya happy say why you name me interview na camera can them mad of fear
Kiwe na almost all these guys na-enyegharị mkpọtụ ụka jikwa wee sịrị jikwagharị sịrị ekpere ji okwu awọk spiritualities go wee wụrụ scam ma ndị n'obodo oyibo ka iwefu na ha ncha niile dọwachara ọgwụ be ha ka iwefu na ha ncha niile dọwachara ọgwụ be ha na ndị n'obodo oyibo nwere onye na-eje ebe nwa dibịa hia. I rest my case. Ọ kwụ n'usoro nwe tụso ozi ya ka ndị mmadụ wee fụ alụ ndị pastọ na-eme n'obodo a. Daalụ.